Dịka m si na-akọwa na nsogbu anyị nwere Baịbụl religion, unu na-efu anya n'ife onyonyo a unu ga-afụ ebe edere Naijiria na-afụ ndị Naijiria fa nọ na ụlọ ụka ụfọdụ dara naanị. Ị na-anya na mgbadata efu Cambodia, ndị Cambodia fa nọ na factory na-achọpụta ife nchọpụta na-alụ na-edevelopụ obodo fa. Ndị Naijiria ju n'ụlọ ụka na-eti mkpu na-ebe akwa. Ọ so ụdị ife a ka a na-afụ n'ala Igbo na be anyị niile. Ifugie ị na-anya ebe nke efu ife dịka big auditorium mmadụ bụ ife juru ebe a. Ịtụọ ife dịka bọmbụ ụwa niile agwụ n'obodo ndị isi ojii ebe azakọrọ ha. Ifugie ebe a wee bụrụ nnukwute ụmụagụ edevelopụ wee rụọ nnukwute ụlọ ụka a na-achọ ka opunuo. Ndị pastọ anụnwa sọ ifefa na-eme n'ọbụ ị na-egokọsị a na-alụ churches. Ego anụnwa fa na-ewu esi wee na-alụ this building a dị enough iji wee lụọ nnukwute hospital ma ọ bụ lụọ factories ebe ndị mmadụ ga na-enweta ifefa na-alụ. Nee nke anụnwa nee ka ụlọ ụka dị efukwa ka esi decorate si ego etinyelu n'ife a. Ndị mmadụ a na-agbago the so-called ndị amụma asị a fa na-exploit poverty and the ignorance of the people. Nee ụdị beautiful structures facet up ebe ha na-aka ụka, mana ndị anụnwa na-abịa ebe a na-epatronize ife a enwere ọrụ fe enwere ọkụ mmiri ordinary mmiri nkịtị mmiri okike kelụ chikelụ ama onyefa mmiri ife isi ike mezie fa ha na-agbagharị. Ndị pastọs wee na-arụ ntụfụrụ nke a bụ so ebe mfa na-agbakọnata aka ụka. Inweta ebe fanwa bi ebi na mansions ezinụlọ ha ụmụ ha niile nọ n'obodo oyibo na-agụ akwụkwọ fa na-awụfusi ego maka ego ndị mmadụ na-atụkọta. Ndị amụma asị a majority n'ime ha private jet kafa ji aga ma ọkada ma keke na pep a ndị mmadụ afụfụ na-ekwu afụfụ fada abalị ya. Ịghọtago ndụ fa na-ebi bụ extravagant lifestyle. Ifugie na-efa ndị wayo mana na ndị na-abịazi na-patronize churches ife ifụlụ ebe ha na-eje aṅụ mmiri deti ka fa na-aṅụ ife a ka a na-afụlụfa ndị wayo. Mana a na-agwa n'ụmụnne anyị sifa anyị ghọtara na ife isi ike emego onye ọbụla anaghị echezi echiche, mana anyị apụtago ka anyị zọọ unu na-asịzi unu nyere anyị aka gekene nọ ntị na ndị anụnwa bụ ndị amụma asị ndị wayo ka fa bụ. Fa na-exploit ignorance unu ife isi ike unu welu na-amịtọpụ unu ọbara nke fọrọ na-asị ụmụnne anyị onye ọbụla si n'ụka ihe niile akpọrọ ụka si n'ụka pụta. Ụka bụ katọlik ọ bụ anglican maka katọlik si na Rome alụsị ndị Rome ka ebutere. Ọ bụ anglican si na England unu ya afụ the name Anglican England alụsị ndị England. Unu amakwa na onye bụ onye isi ndị Anglican bụ Queen Elizabeth. Queen Elizabeth bụ monster, onye nke ahụ bụ a symbol of oppression jidere ụwa ndị isi ojii niile ka agbụ. Ịbụrụ onye Anglican onye bụ onye isi gị na worship bụ Queen Elizabeth. Ịma na ọtụtụ n'ime ndị unu na-eje ụka aghọtara ya na-akọ. Ịbụrụ katọlik onye unu na worship bụ pope na Rome maka pope bụ the head of the Catholic Church. Akpụghị unu kịta unu agbaka webe iwe na a na-akparị faith unu. Ife a bụrụ ife mkparị faith. Ị nọrọ na Pentecostal ndị wayo ananụ na-efa ndị anụnwa na-arụ mansion buildings akpọrọ chọọchị na-efe. Ịbụrụ Pentecostal onye isi unu ọ na America bụ the headquarter of Pentecostal. Ụmụ Igbo tetekene nọ n'ụla anyị bụ ụmụnne unu anyị ga-asị badulu unu asị
anyị bụ ndị njepụ anyị jepụrụ ejepụ nọgasị obodo oyibo wee fụ ife dị n'ụka ife dị na religion wee fụ na ihe niile abụ wayo na amadịkwa na ndị bukọtara ụlọ ụka Pentikọstal bụ Amerịka ha na-eje ụka na Amerịka enwere gay lesbians nwoke na-anụ nwoke nwaanyị na-anụ nwaanyị na Amerịka ndị pastọs na-edina weta ụmụaka pedofilia bụ na ada anụ ife a na-afụ ụmụ ife a na telivishọn na Rome bụ isi Roman Catholic na pope dịkwa onwe nke break kwa news recently na Philadelphia na ndị bishop na ndị pope na cover Reverend Father si na erape ụmụazị bido pedofilia ndị agbalụfa akwụkwọ na Philadelphia over 300 priests dị involve over 1000 cases of children fano na-erape na-edina ife a niile ka anyị na-akọwala unu si na iwu ndị jepụrụ ejepụ na-afụta ihe na-eme na ife a bụ wayo ka ọ bụ nwere ike dị n'ụlọ ụka nwere ike dị na Baịbụl nwere ike dị na Jizọs ihe a niile bụ ife nwa bekee gbagbata ife akonukọrọ wee jide ndị isi ojii kedu ife eji jide anyị maka ama na Afrịka bụ the motherland ebe a ka resources niile dị ebe a ka ife niile mmadụ n'ụwa ji biri n'ụwa ebe a ka ha si eweta ya ịmago na ha ga-enwe ike iwere ya na ọ bụrụ na ha engejiro ndị nọ n'Afrịka tikwa ihe isi ofu ebe uche ha pụọ ya ha wee na-amịkọzi ụmụ ihe niile ife a mere ha ji bukọta religion o nwero chukwu dị na religion ebe ike dị bụ na ọdịnala spirituality ya ka anyị na-asị unu sinụ n'ife apụta ụmụnne ka anyị nata na dozie ọdịnala anyị ọdịnala Igbo ebe a ka ndụ dị ebe afọ ka ike dị jee mata onye bụ chi gị ọ na-abụdịkwa mgbe gboo amụọ nwatakịrị nne na nna eduru ya jee jụọ ese amara onye bụ chi ya mara ife o ji na-anọchite ụwa maka na anyị bụ ndị gboo anyị bụ ọkala mmadụ ọkala mmụọ anyị ada anwụ onye nwụọ emechaa ọ na-achite eje jụọ ese amara onye ọ na-achite n'ime ya jụta onye bụ chi ya mara ife o ji bịaghachi achanelụ nwatakịrị afọ n'ife o ji bịala ụwa o mebe ọfụma ebe a mgbe gboo ada anụ ụmụ agụụ anụnwa na ife isi ike adị kịta adịrọ mgbe gboo maka na ndị mmadụ na-ebi ndụ dịka ụzọ ọdịnala si wee dị kịta ihe enwegasịzi kịta abụ wayo biznes venture a na-atụkọrọ ndị pastọs ego ha na-ebili ndụ ha n'obodo ebe anaghị eje ụka na Rome all scandal everywhere pornography child abuse pedophilia ife juru n'ụlọ ụka England Queen Elizabeth onwe onye amaghị alụ ọ na-akpa n'ụwa jide ụwa kee agbụ ndị Anglican ụmụ Igbo tetenụ n'ụla ozulugo mgbe unu ga-etete n'ụla si n'ife apụta onye ọbụla pụtanụ anyị na-akwadobe unu si na unu pụta n'ọdịnala anyị nwago ndị ọdịnala anyị ga-agbakọ akọ tinyelu unu ọkụ tinyelu unu mmiri kreti elu unu jọbụ unu ebibe ndụ ka mmadụ ebido nnebe unu anya ka human being maka na akpọrọ ndị osi ojii dute otu anyị si ezusugharị na-akpọ kwurikwuri n'ụlọ ụka o nwere ife eji anyị kpọrọ maka na aba akwara anyị pastọ bịa ọ na-arị ndị mmadụ n'isi fana azọ mmadụ ụkwụ n'isi na-agagharị ụfọdụ na-eme fake miracle na-eme mpụ dị iche iche na-agagharị kee onye ọbụla agbụdobe binienu ụmụ Igbo binienu n'oge ezugo